Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo kwunwere ịdị uchu nke ọchịchị ya n'inwegharị ngalaba nleta ahụike. Gọvanọ Soludo kwupụtara nke mgbe ọ gara njem na ogige ntasi bụ Trauma Center nke ọchịchị ya ruru n'ogige ụlọọgwụ nkuzi mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu dị n'Amakwụọka. Ejike Abana ka akụtọpụ akụkọ a. Gọvanọ Soludo kwupụtara mbọ dum gọọmenti ya na-agba n'ihe gbasara inye ndị Anambra ezi ọnọdụ ahụike ma kwuo na gọọmenti ya mere nnyocha wee chọpụta na enweghị ihe ọbụla dịka Trauma Center na ya bụ ụlọọgwụ bụ ihe mere ha ji webagide na ya bụ ọlụngo. O kwunwere okwukwe ya na ya bụ Trauma Center bụ nke a ga-emesi ihe dị na ya n'ọnwa na-abịa abịa ma ọ bụ n'ọnwa abụọ na-abịa abịa. Gọvanọ nọ na mbụ mee njem nleta n'Ekwulọbịa ebe ọ nọ wee leta flyover, shopping mall nakwa ihe ndị ọzọ dị na mpaghara ahụ. Ejike Abana maka akụkọ ụwa ABS.